Ka Chineke gbaa gị ume ndị ọma na-ege ntị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Anyị ga-eleba anya n'isiokwu bụ nke akpọrọ mmadụ ndị zutere Jizọs. N'ezie, n'ime ihe ọmụmụ anyị nke taa, ị ga-ahụta ndị mmadụ ndị dị ka gị, ndị hụrụ mgbanwe n'ime onwe ha mgbe ha zutere Jizọs Kraịst. Ị ga-ahụkwa otu ndị gị ga-esi agbanwe ma mgbe ị ga-ezute ya, n'ihi na mmadụ apụghị izute Jizọs ma ghara inwe mgbanwe na ndụ ya. Taa, dịka anyị ka na-agakwa n'iru n'isiokwu a nke mbụ, nwa okorobịa bara ọgaranya, anyị ga-ahụ ka akụ na ụba siri napụ ya alaeze eluigwe. Ugbu a, tọọ ntị gị n'ala ka ị nụrụ nke a. Dịka ị na-eme nke a, ka Jehova Chineke gozie gị n'aha Jizọs. Amen. N'ụbọchị taa, n'usoro ọmụmụ ihe mmadụ ndị zutere Jizọs, anyị ka na-agakwa n'iru n'isiokwu ahụ nke bụ nwa okorobịa ọchịchị bara ọgaranya. Echefukwala na ọ ka bụkwa n'ozi ọma dịka Mak siri dee ya n'isi 10 malite n'ahịrị nke 17 ruo na nke 25 ka anyị na-ewere ihe ọmụmụ anyị. Na nnọkọ anyị nke oge gara aga, anyị hụrụ ntọgbọ n'efu nke nwa okorobịa onye ọchịchị bara ọgaranya. Anyị hụrụ n'ezie na ọ bụrụ okorobịa, bụrụ onye ọchịchị, bụrụ ọgaranya, bụrụ onye okpukpere, ma otu ihe nke dịkwara mkpa bụ na ọ bụrụ onye eziokwu. Ugbu a, anyị ga-agakwa n'iru site n'ebe ahụ nke anyị kwụsịrị. Anyị ga-ahụ nkwenye nke nwa okorobịa onye ọchịchị bara ọgaranya banyere Kraịst. Ma tupu anyị abanye n'ihe ọmụmụ a, ọ ga-amasị m ka anyị tụgharịa n'akwụkwọ nsọ anyị n'akwụkwọ Mak isi 10. Anyị ga-agụkwa malite n'ahịrị nke 17. Ọ na-asụ taa: mgbe ọ na-apụ n'ụzọ, otu onye wee gbakụrụ ya, gburu ya ikpere, jụọ ya sị, ezi onye ozizi, gịnị ka m ga-eme ka m wee keta ndụ ebighị ebi? Ma Jizọs sịrị ya, gịnị mere ị na-akpọ m ezi onye? Ọ dịghị onye ọbụla bụ ezi onye ma ọ bụghị otu onye bụ Chineke. Ị matawo ihe niile nyere n'iwu: egbula mmadụ, akwala iko, ezula ori, agbala ama ụgha, emegbula mmadụ, sọpụrụ nna gị na nne gị. Ma ọ sịrị ya, onye ozizi, ihe ndị a niile ka m rịbara ama site na okorobịa. Ma mgbe Jizọs lere ya anya, ọ hụ ya n'anya, sị ya, otu ihe fọdụrụ gị ime. Laba, ree ka ihe ị nwerera nye ndị ogbenye, ị ga-enwekwa akụ n'eluigwe. Bịakwa sọ m. Ma iru ya gbarụrụ n'okwu a, o wee laa na mwute, n'ihi na ọ bụ onye nwere ihe rie nne. Ugbu a, achọrọ m ka anyị hụta ka onye nwaanyị siri mesoo ya. Onye nwaanyị siri otu a mesoo onye omume. N'ahịrị nke mbụ, anyị hụtara nwoke a ebe ọ na-achọ ndụ ebighị ebi. Ugbu a, Jizọs ga-azaghachi ọchịchọ ya site n'ịchọ ihe n'ime ya. Enweghị mgbe ọbụla Jizọs zara ajụjụ n'ụzọ ndị jụrụ ya siri chee na ọ bụ ụzọ ọ ga-esi saa ha, ma ọ bụkwa n'ụzọ ha si jụọ ya. Nke a bụkwa n'ihi na ọ maara ihe dị n'ime mmadụ. Ya mere, mgbe ọbụla ha na-ajụ Jizọs ajụjụ, Jizọs na-enye ha ọsịsa nke ihe ha bụ n'obi na-ajụ ajụjụ a, ọ bụghị ihe ha na-ajụ ya na ajụjụ. O nyeghachiri nwoke a ajụjụ a. Nwoke a jụrụ ya, gịnị ka m ga-eme ka m wee keta ndụ ebighị ebi? Jizọs wee sịkwa ya, gịnị mere ị na-akpọ m ezi onye? Ọ dịghị onye ọbụla bụ ezi onye ma ọ bụghị otu onye, nke bụ Chineke. Ya mere, na mbụ Jizọs buru ụzọ chọọ eziokwu banyere Kraịst n'ime ndụ nwoke a. Ọ chọkwara ịma ma nwa okorobịa ma ọ maara onye na-agwa ya okwu. Ya mere, Jizọs sịrị ya, gịnị mere ị na-akpọ m ezi onye? Ọ dịghị onye ọbụla bụ ezi onye ma ọ bụghị otu onye, bụ Chineke. Agụkwara m n'izu ụka na n'oge ahụ, ndị Rabai enweghị ike isi na mmadụ ọbụla dị mma ma ọ bụghị Chineke, n'ihi na ha kwenyere na ịdị mma bụ naanị Chineke nwe ya n'ụzọ pụrụ iche. Ya mere, Jizọs nara asị nwoke a, ọ bụrụ na ị na-akpọ m ezi onye, ị na-achọ ịkọwa na ị kwenyere na abụ m Chineke. Akpọla m ezi onye
ma ọ bụrụ na ị dịghị na njikere ịkpọ m Chineke. Akpọla m ezi onye ma ọ bụrụ na ị dịghị na njikere ikwenye na abụ m Chineke. Ọ bụ ezie na o nyeghị nkwenye ya na Jizọs bụ Mesaya ahụ bụrụkwa Chineke na anụ arụ, ma ọ bịakwutere onye naanị a pụrụ inye ya ọsịsa ziri ezi, n'ihi na akwụkwọ nsọ sịrị n'akwụkwọ Ọlụ Ndị Ozi 4 ahịrị nke 12, nzọpụta adịghịkwa n'onye ọbụla ọzọ, n'ihi na aha ọzọ dị iche adịghịkwa n'okpuru eluigwe nke e nyeworo n'etiti mmadụ, nke a na-aghaghị ịzọpụta anyị n'ime ya. Ọ bụ naanị Kraịst bụ ụzọ ahụ. Ya mere nwoke a bịakwutere Jizọs. Ma ọ maara na Jizọs bụ Chineke ma ọ bụ na ọ maghị, anyị apụghị ịmata. Ma ugbu a Jizọs na-agwa ya n'ọtụtụ okwu, ọ bụrụ na ị na-akpọ m ezi onye, ị na-akpọ m Chineke. Mgbe ahụ Jizọs malitere ile mkpụrụ obi ya ole banyere ihe e nyere n'iwu. Nke a dịkwa mmasị. Ọ sịrị n'ahịrị nke 19 nakwa nke 20, ịmatawo ihe niile e nyere n'iwu: egbula mmadụ, akwala iko, ezula ori, agbala ama ụgha, sọpụrụ nna gị na nne gị. Ugbu a nke a abụghị iwu niile, ọ bịa nke a bụ naanị iwu 6 n'etiti 10 nke e nyere. Chetakwa na ndị a abụghị ihe ndụmọdụ 10, kama ọ bụ iwu 10. Ndị a bụ iwu 6 nke ikpeazụ n'ime iwu 10 a. Ị hụrụ, ekebiri iwu 10 a ụzọ abụọ. Agba nke mbụ bụ banyere mmekọrịta anyị na Chineke: ị gaghị enwe chi ọzọ tinyere m. Ma 6 nke ikpeazụ bụ banyere mmekọrịta n'etiti anyị onwe anyị. Ugbu a lee anya n'ime akwụkwọ nsọ gị ma hụta ebe ndị a dabanyere na ha: egbula mmadụ, akwala iko, ezula ori, agbala ama ụgha, emegbula mmadụ, sọpụrụ nna gị na nne gị. N'ogo nke a ugbu a, e mere ka anyị mara n'oziọma Matiu na nwa okorobịa bara ọgaranya jụrụ onye nwe anyị iwu ndị ọ na-ekwu okwu ya. Ya mere Jizọs nyere ya iwu 6 ikpeazụ ndị a, ndị bụ banyere mmekọrịta n'etiti onwe anyị. Ihe o jikwa mee nke a bụ na iwu ndị a bụ ndị nke dị mfe idebe. Kedu ka ị pụrụ isi debe iwu ndị nke gbasara mmekọrịta gị na Chineke n'ụzọ a pụrụ ịhụ anya? Ma n'ezie, nwoke a pụrụ ịsị, akwaghị m iko, ezughị m ori, asọpụrụ m nne m na nna m. Ya mere Jizọs gụpụtara iwu ndị a ka o were mee ka nwoke a gbagota. Ọzọkwa, nwokorobịa jupụtara na nganga. O nwere ịdị mma nke iru nakwa nsọpụrụ nke elu arụ gburugburu ya. N'ezie, ọ na-agwa onwe ya na ọ na-eme nke ọma. Nsogbu bụ na o mebiwo ụfọdụ iwu ndị a. Mgbe akwụkwọ nsọ sịrị, ị gaghị enwe chi ọzọ tinyere m, nwoke a nwere chi ọzọ. Chi ya bụ ọlaedo. Ọ bụrụ na itinye ọlaedo n'oche eze dịka nwoke a mere, n'ezie nke a bụ oke nsogbu. Ị ga-anọkwa na nnukwu nsogbu. O mere ọlaedo ka ọ ghọọ chi ya. Ihe mekwara onye nwaanyị jiri jụọ ya banyere ihe ndị e nyere n'iwu bụ iji gosi ya na ezi mkpa nke o nwere bụ mgbaghara nke mmehie ya, ọ bụghị inweta mbuli elu nke onye nwaanyị ma ọ bụ ime ka onye nwaanyị kọrọ ya aka. O kwesịrị ka a gbaghara ya mmehie. Ị hụrụ, enyeghị anyị iwu ka anyị wee site n'iwu ndị a ghọọ ndị nke Kraịst. Anyị apụghị ịghọ ndị nke Kraịst site n'idebe iwu, n'agbanyeghị ka iwu ndị a siri dị mma. Otu onye sịrị na iwu dị ka enyo nke mmadụ pụrụ iji hụta onwe ya ka ọ dị. Ma ọ bụrụ na enyo gosi gị na ị ruru unyi, enyo ahụ apụghị ịsacha gị, ime ka ị dị ọcha, ọbụnadị mgbe ị tinyesịrị anya na ya, ọbụnadị mgbe ị hụsịrị onwe gị ka ị si ruo unyi. Iwu ndị e nyere na-akpọta anyị n'ebe Chineke nọ. Iwu ndị e nyere na-egosi gị mmehie gị. Jizọs jidere nwoke a mgbe ọ jụrụ ya, ị sịrị na ị na-edebe iwu ndị a kemgbe ị bụ nwata? O wee kpọrọ ya ma chekwa ya iru n'ịdị nsọ nke ogo nke Chineke. Akwụkwọ ndị Rom gwara anyị na ọ bụ n'ihi nke a ka e jiri nye anyị iwu n'ime akwụkwọ nsọ. Ọ sịrị, n'ihi na apụghị site n'ọlụ niile nke iwu gụọ anyị na ndị ikpe na-amaghị n'iru ya. Ị hụrụ nke a? Mgbe ọbụla ị hụrụ onwe gị n'iru nke iwu ndị e nyere, ị dị ka onye a na-ahụta ma ọ bụ onye na-ahụta onwe ya n'iru enyo. Mgbe ahụkwa ị na-achọpụta ka ị siri chọsie Chineke ike n'ime ndụ gị. Akwụkwọ ndị Galatia gwara anyị na ọ na-adị ka inwe onye nkụzi, onye na-akpọta gị nye Chineke. N'ebe a,
anyị hụrụ mmadụ dịka nwa okorobịa bara ọgaranya, onye na-agba n'okporo ụzọ nke ndụ ya. Ihe niile a na-ahụ n'anya na-agara ya nke ọma, ọ na-ahụtakwa onwe ya dịka onye na-eme nke ọma. Ma mgbe ọ ga-ahụta ihe bụ ogo nke Chineke chọrọ, ọ ga-aghọta na n'agbanyeghị ka o siri dị mma n'anya ma ọ bụ zie ezie n'anya, ọ pụghị ịdị mma ruo ogo nke Chineke. Nakwa tupu mmadụ ọbụla sị na ọ dị mma ma ọ bụ na o ziri ezi na nke onwe ya, ọ ghaghị iru ogo nke ozuzu oke. Otu a ka ọ dị. Ọ bụrụ na ị nweghị otu narị n'elu otu narị, ị dara ya. Akwụkwọ nsọ sịrị na onye dara otu iwu adawa iwu niile. Ya mere Jizọs dọkpụrụ nwa okorobịa a laghachi n'ihe edere n'akwụkwọ nsọ ma sịkwa ya, lee onwe gị anya ugbu a na-enyo nke iwu ndị e nyere ka ịhụta ka ịdị. Otu onye sịrị na anyị kwesịrị ịkpachara anya banyere ịdị mma nke mmadụ anyị bụ. Ọ bụ ihe dị egwu n'ihi na ọtụtụ mgbe ọ pụrụ ịghọrị anyị. N'ọba akwụkwọ m enwere m otu akwụkwọ nke a kpọrọ Damned Through the Church. Akwụkwọ a na-ekwu banyere ka o si adị mgbe ụfọdụ mgbe anyị nọtere aka n'ime ụlọ ụka, mgbe anyị nọ n'etiti ndị ezi mmadụ, anyị na-emekwa ezi ihe. Mgbe ụfọdụ anyị na-amalite iche na ezi ihe anyị zuru anyị ịkpọga anyị eluigwe. Ma nke bụ eziokwu bụ na ịdị mma apụghị ịzụtara gị ụzọ irute n'eluigwe. Ịdị mma pụrụ igbochi gị irute eluigwe, n'ihi na naanị ịdị mma nke pụrụ iduba gị n'eluigwe bụ ịdị mma nke Chineke, nke o nyekwara anyị site n'ọkpara ya bụ Jizọs Kraịst, nakwa ọbara ya nke ọ wụsịrị n'elu obe Kalvarị. Ya mere Jizọs lere obi nwokorobịa ule, chọpụtakwa ihe ọ maara banyere Kraịst. Mgbe ahụ ọ chọpụtakwara ya banyere iwu ndị e nyere. Ọ laghachikwara ịchọpụta ọnọdụ nke obi nwoke a. Nke a bụkwa ahịrị nke mara mma nke ukwuu. Ọ sịrị ka anyị gụpụta ebe ahụ, ahịrị nke 21. Ma mgbe Jizọs lere ya anya, ọ hụ ya n'anya sị ya, otu ihe fọdụrụ gị ime. Laba, ree ka ihe ị nwerera nye ndị ogbenye, ị ga-enwekwa akụ n'eluigwe. Bịakwa soo m. Ihe mbụ nke m mụtara banyere Jizọs bụ obi ọmịiko ya. Mgbe ị jupụtara n'ezi omume nke onwe, nke iru nakwa nke arụ, mgbe ị na-echekwa na ihe niile na-agara gị n'akụkụ niile, ị nwekwara ọkwa niile dị iche iche nke juru gị n'arụ, nakwa akụ na ụba nke anyị nwere n'ụlọ akụ. Mana agbanyeghị ihe ndị a niile, n'ime ime obi anyị nwere oghere. Eleghị anya enweghị onye ọzọ nke mara banyere oghere a. Ma aga m agwa gị otu onye maara. Onye nwe anyị Jizọs maara ihe banyere gị. Ihe banyere gị na-emetụkwa ya n'obi. Ọ na-eledata anya n'ime ala obi gị. Ọ na-ahụtakwa oghere a nakwa ịtọgbọrọ n'efu nke ndụ gị. Ọ na-ahụ ịtọgbọrọ n'efu nke obi gị. Ọ hụkwara gị n'anya. Nke a bụ ihe o kwuru. Akwụkwọ nsọ sịrị na ọ nara eleba anya n'ime obi nwoke a. Ọ hụtakwara ntọgbọrọ n'efu ya. Ma nke eme gị ka ọ kwụsị ịhụ nwoke a n'anya. Haleluya. Akwụkwọ nsọ sị ọ hụ ya. Ọ hụrụ ọdịdị ya, ọdịdị nke iru abụọ ya, ọdịdị nke ịtọgbọrọ n'efu ya n'ihe nke ime mmụọ. Ma akwụkwọ nsọ gakwara n'iru ime ka anyị mara ọ hụrụ nwoke a n'anya. Chineke na-ele anyị anya dịka anyị na-agbagharị na-achọ ihe anyị ga-eme ka ọ kọrọ anyị aka. N'ime ihe ndị a niile, ọ hụrụ anyị n'anya gaa n'iru. O nwere obi ọmịiko n'ebe anyị nọ, ọbụnadị mgbe niile. Onye nwe anyị wee sị ya, chere ka m gwa gị ebe nsogbu gị nọ. Ọ sịrị, otu ihe kọrọ gị. E nwere otu ihe nke ị na-enweghị. Okwu a bụ ihe kọrọ gị bụkwa otu okwu ahụ nke a tụgharịrị n'akwụkwọ ndị Rom isi 3 ahịrị nke 23 ka ọ dị otu a. Mmadụ niile emehiewo, ha arụghịkwa otito Chineke. Ha arụghịkwa otito Chineke. Ihe ọ na-ekwu bụ, nwoke, ị nwere ihe ndị a niile nke ị nwere, ma erughị eru. Ihe kọrọ gị, irughị eru n'ogo, itozughị etozu.
ihe nke kọkwara gị bụ ihe nke ga-egbochi gị inweta ndụ ebighị ebi nke e sịrị na ị na-achọ. Jizọs wee nye nwoke ahụ ntụziaka. Nke mbụ na mbụ, anyị hụrụ obi ọmịiko ya, anyị hụkwara ịdọ aka na ntị ya. Mgbe ahụ Onyenwe anyị Jizọs nyere ya ntụziaka emewo ka ọtụtụ mmadụ sọ ngọngọ, n'ihi na ọ dịrị ka a ga-asị na Jizọs na-asị na ụzọ esiri erute eluigwe bụ ire ihe niile nke anyị nwere ma nyekwa ndị ogbenye ego ya. Mgbe ahụ ị ga-abụ onye na-eche eluigwe. Ọ bụrụkwa na nke a bụ ezie, nke a pụtara na ọ bụ site n'ọlụ anyị ka anyị siri erute eluigwe. Nke a apụghịkwa ịbụ eziokwu. Ọ bụghị ihe Kraịst na-ekwu ebe ahụ. Ọzọkwa, ọ bụghị ntụziaka a nke o nyere nwoke a ka o nyere mmadụ niile ndị bịakwutere ya. Ọ na-emeso nwoke a dịka nsogbu nke dị n'ime ndụ ya siri dị, dịka nsogbu nke obi ya siri dị. Onyenwe anyị maara ihe ọnọdụ nwoke a bụ. Ọ maara ihe na-anọdụ ọdụ n'oche eze nke ndụ ya. Ọ maara na ọ bụ akụnụba ya. Ọ maara na ọ bụ ọlaọcha na ọlaedo nwoke a ka nwoke a dewere n'oche eze nke obi ya. Ya mere Jizọs banyere n'obi nwoke a ma sịkwa ya ka anyị mata ma ihe ị na-ekwu banyere okwukwe nke ị nwere n'ebe Chineke nọ ma o sikwa gị n'obi pụta. Nke a bụ ihe m chọrọ ka ị mee. Were ihe niile nke ị nwere, ree ha, ma werekwa ego ya nye ndị ogbenye. Chere otu nkeji. Akwụkwọ nsọ sịrị na ị pụghị ife Chineke nakwa Mammon. Ị pụghị ime ya. Ọ bụ mmadụ ole n'ime unu maara na ego dịka odibo bụ ihe dị mma nke ukwuu, ma ego dịka nna ukwu bụ ajọ ihe? Ego na-ejere anyị ozi. Ọ bụkwa otu a ka o kwesịrị ịdị. Ọ na-enyere anyị aka ịlụ ọlụ Chineke. Ma mgbe ego ghọrọ nna ukwu gị, gị onwe gị wee ghọọ odibo, mgbe ahụ ị nọ na nnukwu nsogbu. Ị nọ n'ọnọdụ nke dị njọ. Nwoke a arapụwa ego ya ka ọ bụrụ ihe na-achị ndụ ya. Ya mere Onyenwe anyị Jizọs sịrị ya, ị nwere nsogbu abụọ. Nke mbụ, ịbụ ọgaranya, ịbụkwa onye ọchịchị. Nsogbu nke ịbụ ọgaranya ka anyị ga-egbo mgbe ị ga-ere ihe niile nke ị nwere ma nyekwa ndị ogbenye ego ya. Nsogbu nke ịbụ onye ọchịchị ka anyị ga-egbo mgbe ị bụrụ obe gị ma bịa soro m n'azụ. Nke ọ bụghị ihe dị mmasị. Ọ sịrị, ị jupụtara na nganga n'ihi mmadụ niile ndị a ndị nọ n'okpuru gị. Ị ga-abịa ma nọkwa n'okpuru nke m onwe m. Ree ihe niile nke ị nwere ma bụrụ obe gị bịa soro m. Jizọs ọ na-agwa ya na nke a bụ ụzọ esi erute eluigwe? Mba, ọ na-asị ya nke a bụ ihe nke ga-egosi gị ihe obi gị jupụtara na ya. N'otu mgbe ahụ ọ hụrụ ihe Jizọs sịrị ya mee. O nwetara onyonyo nke pụtara ihe nke ndụ ya, nke ọ na-ahụbeghị mbụ banyere onwe ya ruo oge awa ahụ. Ọ hụrụ ebe obi ya dị n'ezie, ihe bụ isi obi ụtọ ya ụbọchị niile, ihe bụ ihe ọ na-eji maka ya eteta ụra n'ụtụtụ ọbụla. N'ihi na ebe a ka o gusoro ndụ ebighị ebi na-eguzokwa n'iru ya. Akwụkwọ nsọ nyekwara anyị okwu ndị a dị mwute. Ọ sịrị, o wee laa. Ọ lara, ma hapụ onye ahụ, onye naanị ya pụrụ ime ka o nweta ndụ ebighị ebi. Ọ lara ma hapụ ndụ ebighị ebi nke na-eguzo n'iru ya, n'ihi na ọ hụghị ka ọ ga-esi wezuga akụ ya ma họrọ ndụ ebighị ebi nke na-agwa ya okwu. N'ihi na ihe nkụta ya ewerewo ọnọdụ ọchịchị n'ime ndụ ya, n'ihi na ọ bụ akụnụba ya na-achị ya. Akwụkwọ nsọ sịrị na ọ nọrọ na mwute. Ọgwụgwụ nke akụkọ a bụ ọgwụgwụ nke dị mwute. Okwu a bụ mwute bụ okwu nke e nwetara mgbọrọgwụ ya site n'okwu nke pụtara ihe ịgbarụ agbarụ, dịka mgbe iru eluigwe na-eruchi mgbe mmiri chọrọ izo. Otu akwa ka m siri gụọ nke a mgbe Jizọs sịrị, ree ka ihe ị nwere ra nye ndị ogbenye, iru ya wee gbarụọ. Ị pụrụ ịhụta mwute n'iru ya ka ọ na-ewere ọnọdụ. Ọ na-asịkwa n'ime obi ya, ọ bụrụ na nke a bụ ihe ọ ga-efu m, apụghị m ime ya. Amaghị m ma nke a ma ọ bụ ezie.
eleghị anya agụbeghị m akwụkwọ nsọ nke ọma, ma nke a bụ naanị otu mmadụ onye anyị maara akụkọ ya n'akwụkwọ nsọ, onye hapụrụ Jizọs n'ọnọdụ ka njọ karịa nke ọ nọrọ mgbe ọ bịara ịhụ ya. Ọ bịakwutere Jizọs na nchekwube nakwa olileanya. Akwụkwọ nsọ sịkwara na iru ya gbarụrụ n'okwu a, o wee laa n'oke mwute. O jupụtara na mwute, ma nke ya ezughị. Ọ bụ ezie na o nwere mwute, ma o nweghị nchegharị. Akwụkwọ nsọ ekwukwa ihe ọzọ banyere ya. Nke a bụ naanị ihe anyị maara. Site n'ihe ikpeazụ ka akwụkwọ nsọ gwara anyị banyere ya, ọ dịghị mgbe ọbụla ọzọ nwoke a doziri obi ya. N'ezie, ọ bụ agụ obi m na-eleghị anya mgbe ọ laruru n'ụlọ ya, na o chere echiche banyere ihe nke mere, ma laghachikwasị Onyenwe anyị. Biko, ọ ga-amasị m ka anyị kparịa nkata ahụ ọzọ. Ọ ga-amasị m ka anyị nwee akwa ọzọ. Echere m na aghọtawo m ugbu a ihe ị na-ekwu banyere ya. Ma ihe niile nke anyị maara, o nweghị mgbe ọbụla nwoke a lọghachiri ma mesie ihe. Eleghị anya ọ nwụrụ, ma hapụ ụwa, ma hapụ akụnụba ya niile, na ọlaọcha ya na ọlaedo ya, na-enweghị ndụ ebighị ebi, banyekwa n'ebighị ebi na-enweghị Kraịst, n'agbanyeghị na ọ nụrụ ozi nke o kwesịrị ịnụ. Ọ nọkwa n'ike ya ime mkpebi nke ziri ezi. Echere m na o kwenyekwara ihe Jizọs gwara ya. O nweghị mgbe ọbụla agbaghara ya, ma ọ dịghị mgbe ọbụla o kpebiri ịdọnyere chi ochie ya azụ, ịdọnyere chi nke ọlaọcha na ọlaedo azụ, ka o wee nwee ike nweta chi nke bụ chi n'ezie, ma nwetakwa ndụ ebighị ebi nke ọ bịara ịchọ. Ana m eche ma ọ bụ na enweghị ndị dị otu a taa. Ị toro n'ime ụlọ ụka, ndị enyi gị na-akwanyekwara gị ugwu. Ị pụrụ ịbụ onye otu nke ọtụtụ nzukọ, ma ị maghị Onyenwe anyị. Ị tụkwasịwo obi na ịbụ onye otu nke nzukọ ịbụ, ma ọ bụkwanụ na ịdị mma gị, ma ọ bụkwanụ n'ọlụ ọma gị, ma ị tụkwasịghị obi gị n'ebe Chineke nọ. Ka m gwa anyị taa, mgbe a bịara n'iche eluigwe, e nwere naanị otu ụzọ. Nke a bụkwa naanị site na Kraịst Jizọs. Ị pụkwara irute ebe ahụ naanị site n'ịtụkwasị obi gị niile n'ebe ọ nọ. Ọ pụghị ịbụ Kraịst nakwa ihe ọzọ ọbụla ọzọ. Dịka otu enyi m gwara m n'otu oge, ị gaghị tụkwasị obi gị niile na Kraịst maka ndụ ebighị ebi. Ị gaghị irute n'ebe ahụ ebe ị ga-asị, ọ bụrụ na ọ bụghị Kraịst bụ ọsịsa nye ndụ ebighị ebi, enweghị m ọsịsa. Aga m etinye ihe niile nke m nwere n'ime Kraịst Jizọs, ma tụkwasịkwa naanị ya obi maka ndụ ebighị ebi. Nke a bụkwa ka esi abịakwute Kraịst. Ọ bụrụkwa na ị na-atụkwasị obi n'ihe ọzọ ọbụla, dịka nwoke a tụkwasịrị obi ya n'ọlaọcha ya na ọlaedo ya, nakwa n'ọganiru ya, ị pụghị itinye ntụkwasị obi gị niile n'ebe Kraịst nọ. Nke a apụtaghị na ị pụghị inwe akụnụba nakwa ihe niile ndị a, ma ị pụghị ịtụkwasị obi gị n'ebe ha nọ. Ntụkwasị obi gị aghaghị ịbụ na Kraịst naanị. Ọ dị mkpa ka ị bịaruo n'ebe ahụ na ndụ gị ebe ị ga-asị, Chineke pụrụ ime ihe niile. Aghọtara m ihe ị mere m site n'aka ọkpara gị bụ Kraịst Jizọs mgbe ọ nwụrụ n'elu obe nke Kalvarị. Ana m atụkwasịkwa obi m na ya kpamkpam, n'ebe o zuru oke, na-edebeghị ihe ọbụla. Ọ bụ ya bụ naanị olileanya nke eluigwe m. Ọ bụkwa naanị ya ka m na-atụkwasị obi, nakwa ihe o mere m n'elu obe. Mgbe ị mekwara nke a, ị na-aghọkwa nke Kraịst. Ị na-aghọkwa onye nke Kraịst. Nke a bụ naanị ụzọ esi enweta ndụ ebighị ebi. Ị na-enweta ndụ ebighị ebi naanị site n'ịtụkwasị Kraịst Jizọs obi maka nsọpụta gị. Achọrọ m ịjụ gị ajụjụ a: ị mewo nke a? Ị pụrụ ileghachi anya azụ ma sị, e nwere oge ma ọ bụ ụbọchị nke m mere nke a? Ịbịakwute Kraịst dị ka ịbata n'ime ụwa dị ka nwa amụrụ ọhụrụ. E nwere otu ụbọchị nke a mụrụ onye ahụ. Anyị niile nwere ụbọchị nke anyị na-eleghachi anya azụ ma sị, n'ụbọchị dị otu a ka a mụrụ m, ụbọchị dị otu a ka m siri n'afọ nne m pụta. Ọ bụkwa otu a ka ọ dị
mgbe anyị bịakwutere Kraịst, anyị aghaghị inwe otu ụbọchị nke anyị na-eleghachi anya azụ ma sị, ọ bụ n'ụbọchị dị otu a ka m bịakwutere Kraịst wee bụrụ onye a mụrụ ọhụrụ n'ime ya. Ọ bụrụkwa na onwe gị mgbe ọbụla mgbe ị kwupụtara Jizọs dịka onye nwe gị, ọ bụrụkwa na ị chọrọ ime nke ugbu a, ọ ga-amasị m ka ị rudata isi gị ma soro m kpee ekpere a. Ezi Chineke m, abụ m onye mmehie, emejọkwala m gị ọtụtụ oge. Amaara m na onweghị mgbe ọbụla m pụrụ irute n'oge dị nsọ nke gị onwe gị na-achọ. Ya mere, ana m ekele gị n'ihi na ị zitere Jizọs ka ọ bụrụ onye nsọpụta m. O were ọnọdụ m n'elu obe. Nna, ekwenyere m na ọ kwụrụ ụgwọ nke m onwe m kwesịrị ịkwụ. Ọ na-enyekwa mgbaghara na ndụ ebighị ebi. Onye nwe m Jizọs, ana m anabata gị ugbu a dịka onye nwe m na onye nsọpụta m. Ekele dịrị gị n'ihi ihe ị mere m nakwa ọbịbịa gị nke ị bịara ibi n'ime obi m. Ekwenyere m na gị, ekwenyere m n'ọnwụ gị, n'olili gị nakwa mbilite n'ọnwụ gị. Ana m anabatakwa gị ugbu a dịka onye nsọpụta m n'aha Jizọs. Amen. Onye ọbụla nke kpere ekpere a, ịghọwa onye nke Kraịst. Ọ ga-amasịkwa m ka ị chọọ ọgbakọ ndị nke Kraịst, ndị na-ekwupụta ihe edere n'akwụkwọ nsọ. Sonyekwa ha. Ha agaghị ịgwa gị ihe na-agaghị ime iji gaa n'iru na ito eto na mkpebi a nke ị mere taa. Unu ndị gere anyị ntị, ka onye nwe anyị gaa n'iru na ịgọzi unu dịka unu anọnyere anyị n'aha Jizọs. Amen. Amaara m na onye nwe anyị sitewo n'isiokwu anyị nke taa bụ nke akpọrọ mmadụ ndị zutere Jizọs mee ka ọnụ ọchị ghọọ gị. Ma arịrịọ mbụ gị onye nke na-anụ olu m ugbu a, gbaa mbọ ma na-atụ egwu Chineke site na idobe iwu ya. Ọ bụrụ na ị zutebeghị Kraịst, nke a bụkwa ohere ọma dịrị gị ịnara Jizọs Kraịst dị ka onye nzọpụta gị, n'ihi na ọ bụ ya bụ onye nwụrụ n'obe iji wee gbaghara mmehie gị. Ọ ga-amasị m ka ị soro mkpe ekpere a. Onye nwe m na Chineke m, anụwo m okwu gị, amataghịkwa m na ọ bụ naanị n'ime gị ka ndụ dị. Ya mere ugbu a, ana m anabata gị dị ka onye nwe m na onye nzọpụta m. Bịa were ọnọdụ ma chịakwa achị n'ime m. Ekele dịrị gị n'ihi na ama m na ịnụwo olu m n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-8065-024477 ma ọ bụ site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr ma ọ bụkwanụ site na idetere anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka onye nwe anyị gọzie unu n'aha Jizọs. Amen.